nsusu kịta aka nchọpụta ebe because ọ nwere onye nnọbụ na-eche ka o buru ụzọ kwuo datin and okwukwe kuru ọnụ da nenelu ọnụ this video this unu eskipụ na eskipụ ụnụ iwe njikwa ụnụ na-akwa edide mma afịa mma nwụrụ ofu ụbụ ụla reset ya brain maka ọnweghị brain before I start ụnụ for screenshot dị ebe a nenelu this video ka m wee chi ya ebe Ihe ndị aza ọsọ anyị mejepụta gị bụ n'ọsịsị n'aka mmemme iwu ochie gị n'aka ụlọ nwere onye akwa inwe ego niile iwe wee kpaba ego niile ịkpa asị human being kpadide kpatatatachasị ya nnọọ gbajuo akpa gịnị ka ị pasta amarụ ndị niile na-enye ndị a niile nọ n'akụkụ na-ada enye ya good advisors amụrụ m ife ka na-ebe with the kind of level and the kind of money you have nwere a good advisor jee school gịnị anya na-eme ife ife ịpasị na-abịa ije from one location ebe 1 million ebe echi jebụ 5 million location nke a nwere echi jebụ 2 million location na-aghasasị na ndị ego ihe edebe wee mee sọnde mkpa na ezigbo uru chezọsịa na anya ndị ilo dị gị na-arụ dị too much because abịa n'ikwu anya ụka ịkpagbu nsuo ndị Igbo nwere ewu anọmụ ndị Igbo they can hate and Igbo man nwee ike ịkpọghasị ọbụkwa na ọmụ onye bụ ofu nwa ọgbọgo gịnị ya emekọrọ bụ ikwu ife o ọnwada onye bụ asị ya na onye a mere ife ọjọọ ọkwa ịnwa na eziokwu ga-asị ọkpọghasị immediately that is Igbo is the character of an Igbo blood for you. Ndị Igbo dị 100 so 30% ka ihe ewepụta bụ mmadụ ndị ọzọ bụ anya ọkụ ndị abụ mmadụ bụkwa ndị succeed go in life kpatagwa ego kana ndị a na-eburu ụka n'isi because the worst mistake ihe eme in this life bụ emengo with the church person because ife ọbụla na-enye ọsọ n'ọgụ na-eta ya bụ so ndị people can hate their own hatred 100 watts. Onye Igbo nwere ike ile nwanne ya at any time kpata akwa ọkụkọ akwa iwe kpata ego niile a ndị otu ị na-abụfa kpata ego agaba chọbata wa chọba contact akwa look at it, okay, let me use somebody like Chimaren Temple of Yafulago. It's an honorary ife of Yafulago is now a honorable. You dare not touch him. Why are you try to do back but go off Chimaren Temple aka ọga n'obodo enwe ndị na-enwe obodo asa otu Anambra dị tudo onwe ndị mụ n'ọfa bụ babala otu mbi ọktatonist ọfa onwe ndị mụ the octaton of Anambra ihe kulu down wele ego ga-asụbụ ụzọ chọ ọ bụrụ ife dị ka House of Rep or Senator or anything sogodo nwa bụ n'ilu because look at somebody like Governor Eziokwu ọ zọrọ ọchịchị luso mana ife oge na lusi na ka ife ya ọ dị too much because ọ gana go contact dị very strong okay ọsọsọ ndị nwapụ akwa ọkụkọ onye eze Jizọs ụmụ mpịampịa ndị dibịa na-enweghị ọnụ na gọọmenti na ike hit ka afọ ọ nwesi ọ na dibịa si native doctors today nna echọ ka ọ nwere native doctors nọ na Anambra today nna eche na-ege ntị ka eje kpaa aka but they will not try it. Why I know? You make it to Buria. Why you try? You make it Anambra. Why I just say get the crime do not keep them. Go keep it. It's so long a crime. I don't Nigeria. I don't lawyer. Stealing is a crime. Kidnapping is a crime. Trafficking, child trafficking, anything that has to do with the human rights is a crime. But get the crime of Okite, whether the constitution of the law in Nigeria, in federal as a whole, don't give the poor crime or not poor crime or need to be poor crime. Can I bet there? Sonanambra State. Sonanambra. I'm not today like the open affair will live. Soludo isn't na ukone na onye ọbụla pagodo ndị aka ma gbafafa I will not call their name but you know the people I'm talking about jegodo pasa aka
This is what I expected Akwa to do. In Akwa, one chairman, one local government chairman, or not honorable, or not president, I get to push it. It's a good ego for everything. Money is not everything. Okay, but they go to a company, to a power. That was a rapu, to a power for a idiot. On a fight control who I today. And when we go anywhere. For campaign go do for one thing, and you will not lose because people the law can you will not lose, you must win. Government apart from Chimarin Temple. So Chimarin Temple, but the only person I have known on my government. Were like 6 people put the native doctor, put this short the nana. Let's start with somebody like Basilica. 4 Ojina Federal na Abuja. Na represent Anambra State. The one also million euro. More 4 Ojina na represent. It's a name. It's a name. It will not happen. All these things will be intimidation. Harassment, embarrassment. Now, come here and carry him back. I come from where he and I found when I found one wrong. As soon as it's all the potential saying, I told the Catholic Church in Anambra, why? Why? And my reason, I don't know because on the Catholic do the government, they can't go. Found well, I want a government, you can never. I'm not for my image Catholic Church in Anambra State in any way in Nigeria. Of our government. Can they be people? I went up and we're going to name, but I'm also. I like the hotel, but I said, no, I have to see. Something, so Joe the Catajeff, Japa, something. Each day, talk somebody like that to say, and make off offer. Only big people with big power and high rank in the government. The Mafamba, Chikofa. Get my Fabulonia. After Homasianona, I really room after Homasiana. Chipesia Vika. God, what's your name? So, you manage to get back up with you for this lawyer, which is not enough. Lawyer is not enough. Even Jepa Kineso Mupulike. Jepa Kineso, Jepa Mupulike, Temogalo. Jepa Kitibi, my secure contact. Okay, I think it's enough. Okujiago, but I'll be over. Okujiago, but I'll be over. May your friend, may your colleague, may your may they never advise you behind your back. May they never advise you behind your back. It has gotten to the point whereby I was on a F00L Okujiago Mbadabiari Ogo. Look at Ifonu Okongwu Dibia na Abatata. Mbakwa na onweriki kunifa. Upon the hand when the guy na bafu that the guy is overdoing it. Among my juvenile delinquency, they left him and the highest connection if he cannot use that ogu, he doesn't have any ogu. The high K4G connection with the governor, K4G connection with the Mekof and the senators. The highest connection we need in Ogu if he cannot use Ogu to manipulate the governor if he cannot use Ogu, Inspector General of Police, another thing. K4G physical natural connection, powerful spiritual man, a natural connection. Ogu ye Ogu bute die actually a piaba. Yes,
ụfọdụ ndị powerful men of God yi na-ekwu ugwu men nọ na power na-achọrọ ha eje because of ife ha nwere enwe. Ị ka nọ n'ọsọ nọrọ ebe ị nọ n'ọsọ na-ekwugheri. Ị ka nọ n'ọsọ ebe ị na-agba ọsọ ka ị nọ na-ekwugheri. Ị ka nọ ebe ị gbara ọsọ na-ekwugheri. Bata Anambra steeti bịa advice ya Akwa. In fact bịa jọọ ka iru Ọka jee advice ya Akwa n'Ọka. Onye ọ na-ekwuzi okwu aka akpara n'eze ka udene ka okwu onye chiweri ọzọ. Unu niile master ya advisors. Unu a na-ekwu ife mgbe ọ na-emekasị. Is it not enough for you people to advise him to stop behaving in that manner or they behave? Unu na-ewe ndu na-etu ya afa na-etu ya akwa onye ọgbọ a na-akụ egwu unu na-agbala egwu keta unu na-abinye ya advice. Nke ahụ nka bido. This is I am and if a na-ekwu maka ndị anwe connection ema ka iwe mechasịcha owe ụlọ so mmadụ taa ka arrest nwu na Anambra steeti anyị ajụghị ajụjụ. Iwe mechaa n'ụwa owe ụlọ so ndị nwa dibia taa ka arrest na Anambra steeti anyị ajụghị ajụjụ because ife agba n'aka eji enyo enyo. Kodo.